ihe nwere ikwu bụ na ndị agba n'aka ejighị enye ekene onye nyụrụ ahụ si kenekwa onye nụrụ isi na ndị nke ọzọ dịka nwanne ya bụ na ihe anyị na-ekpe n'ekpere bụ Chineke biko ka ọnụ niile kwuru njọ n'ebe anyị nọ mee gịnị ihe niile sị na ị na-arụ ọrụ echegharịala ka m gwakwa gị nke bụ eziokwu esokwara m abụghịzi m nwa so esokwara nkwu ọkịta m bataziri kamgbe nyaa na nwanne nyaa m batara inspection nke anyị wee na-aga gburugburu ka m tiri okokoko mana mgbe m buru ụzọ ti okokoko bụ mgbe m jere Ekwugo wee fụ flyover Ekwugo wee tie mba na among the whole flyover dị na Anambra State na nke a bụ the most quality one. And I can remember I can equip this on. Mgbe m bịara ka m pụrụ ya m wee jụọ kedu obodo ibiri ego because I know na so many governors bata ozugbo nwee project ejebi ego onye ebi na China onye ebi na India obi na India oje bie na Ikotoria gịnị and o nwere ike na-ebi ego bie obodo Nigeria ka mma asị na onwe ebe ị na-ebi ego nsị wow so ndị na-achịrị anyị for past 20-something years bụ mugu ka ha na-eri anyị mana onye pụta ọsị na onye abụ best governor nsị hụ na-etizere mkpụ unu na-eti. If I spend the go in 3 years, convert it into dollar by the official exchange rate for the 3 years, sum up. You check if I spend 2013, for example. For example, 2013. If I spend in 3 years, it's just 65% of if I spend in 1 year, in 2013. If I spend in 3 years, it's just 61% of if I spend in 2014. In 4 years, what we will still get in dollar terms will still be less than what was spent in 1 year, 2013. Tell you one more for us here on our web. She had 8 years or more than 8 years. She may hand over. Because you also have a king or yard. No. If I got